ikoro na agbọghọ na ndị nne na ndị nna na ụmụaka anyị jụrụ ebe a. Onye ka anyị chọrọ taa ndị eze n'igwe ka anyị gwa m ị ga-emela anyị ebe ka anyị gwa m ị ga-eme ebe anyị adịbe shọ na ị ga-eme ebe mana ama m mgbe anyị ga-eji becha aka sọ okpere na ịga anyị anya kpọtụ onye site n'akwụkwọ nsọ Genesis chapter 28. O wee bụrụ na nna ya Abraham nwere ebe ọ malitere njem, o wee rụsa ha Japan to Isaac. Isaac wee hand ya to Jacob. Jacob wee actualize that division. Wee si ụmụ Israel ebe anyị si site na agbụrụ Gad na-eyi Chineke idu kingdom eseri n'ebe a. Akwa ha na ekike ha ụbụ afa nna mụrụ anyị. Ife mmụọ si I went to Christ in the equipment. What is it? That's me, Abraham. And I go once. And I go check up. I bring Ndigbo. Where put on a where should I get you? Now, oh, Jacob. Now, Jesus name. I was so helpless. Genesis 28. My dream, and behold, a ladder was set up on the earth, and it was top reached to heaven. And there was an angel of God who ascended and descended on it. And behold, the Lord stood on it and said, I am the Lord God of Abraham, your father, and the God of Isaac, and the land, God of Isaac, the land on which you lie, I will give you your descendants. Ndigbo, ọkpọfa Ndigbo, tata, mwaka nubeta, na anyị na-echi abato, which is the land God of our father Abraham. Nna ya ebu wee si ọma mbara, wọbeta kpọrọ ya wee land ya asị na ebu ndị Igbo. Na taa, site n'ike nke Chineke, na anyị bụ ndị Igbo ekpọkọrịkọtọ, wee si na anyị na-echi ya back to altar. Jacob, Gad, Elim, Renewal. That one on over here. Altar rest. 14. Also, your descendants shall be at the dust of the earth. When you put your position again, now may this cannot be survived before. Now you can be looking at now. In the name of Jesus. Also, we shall spread abroad to the west and to the east and to the north and to the south. We are taking over Nigeria. We are taking over the entire Africa. We are taking over the world. In the name of Jesus. Command is the number. Also, unto you and your faith, all the families of the earth shall be blessed. From today, that's the decree. The whole Nigeria, the whole Africa, the whole world, you will be eating from Igbo people from now. In the name of Jesus. You will never be a slave anymore. Because you have returned back to that altar. 15 words, behold, I am with you, and I will keep you forever, wherever you go. And I will bring you to this land, which you are now returning back to the land today. Ndi Igbo, I am going to go right now. See God. So I will not leave you until I have done what I have spoken. He said not, Father, we owe you by your word. You will never leave in people.
Father, because you have taken us by your name, and as we have come back today, our Father, we declare that from now henceforth, Ndi Igbo, Mandi diaspora, Manda chufu, Manda lena slave, Mandi Ebo no master. I na chikota Ndi Igbo no. When tiyefa, na the operation na Abel Jacob, everybody better. Today, we meet in the presence of God in the altar of better. Ndi Igbo nege, Beluchinege, no Kapainele, Tankapre, Manchapa Chineke. They like to go your wife, when no the night chapter back to better. What did you buy? And today, we do not yet chapter to better. I said, the altar of better. With the name of the Father, and of the Son, and of the Holy Ghost. Amen. Mahulas Chineke gosi onye ọbụla n'ebe a. You can sit down. Ekene eze ekene gị Chineke gosiri. Archbishop ekene gị. King David eze anyị ekene gị. Within the entourage here, the cabinet, ekene mụ n'ụdị nne. Ndị isi ụlọ ụka, ndị isi nchekwaba, ndị isi nchụaja, ndị amụma, all the posts niile anyị ji bịa ebe a, ekene mụ unu. Before I continue, o nwere ofufe nchọ ka eme, ka ife anyị na-eme wee gaba. There is power in forgiveness. Anyị mere na Anambra Solemn Assembly. And ihe vision a na-ekwu okwu bụ na ndị Igbo ga-abụ ofu. Na anyị ga-agba alụ nwanne anyị. Anyị ga-anagide nwanne anyị. So onye ọbụla kwụrụ ọtọ. Ka ị kwụrụ ọtọ. Otu ọbụla ị ga-esi mee ijekwuru nwanne gị. Ịmakọ ya. Sị brother m, sister m, agbalụgo m gị. Gbalụsị m. Ka anyị na-eme nke a, oge extend. The spirit anyị ji mefe aga chọọ ndị Igbo niile. Igbo fe anụ na. Enwebezi reconciliation, enwebezi peace, enwebezi unity. So ka anyị gbaghara onwe anyị dị ka anyị na-ebe a. Ị na-agbaghara, ịgbaghara wute obi gị niile, ejekwana chebekwa ife ọzọ. Ka mgbaghara ga from the deepness of your heart. Hallelujah. Dị ka anyị na-amalite, ijide nwanne gị si a, brother, agbalụgo m gị, gbalụsị anyị. May we start. Agbalụgo m gị, gbalụsị anyị. Step. Na nwanne gị eme na ndị Igbo ebe ọ bụ nọ gbalụsie gị ụmụnne unu ka anyị wee bụrụ ofu n'aha Jizọs. Let's sit down. Hallelujah. Okay. I am aware of time. Mana wobeli fe kan choka loto aka. Kan ko maka vision na otu si manite. Maka onwe ko foda ma otu foda na asị ka ebe nwanyi nka si wakapta. Biko kan ko wa wobeli kai we gota kai we nwe ke bulofu. Biko ekene m onye obuna biko no na Jesus. So number one vision, a call to unity of Ndi Igbo. That is why we are here. To cleanse Igboland and sanitize it, so that we will enthrone God in Igboland, which is God's mandate. That is number one in Abia. And that is about division and nothing else. Number two, to gather Ndi Igbo round the globe together, that they may be one, according to Exodus 3:16-17. And look at what God says. Gather the elders of Igbo. This is the Bible, but I'm putting Ndi Igbo there. Gather the elders of Ndi Igbo together and say to them, the Lord God of your father, God of Abraham, Isaac, and Jacob, appeared to me, saying, I have surely visited you and seen what is done to you, Ndi Igbo, in Egypt, called Nigeria. I will bring you out of this affliction. So it's not my word, it is the word of God.
The third one, to build an atmosphere of sober reflection, which we have already started, and the reconciliation with our God, our Maker, so that we can return back to Him through the covenant, which we have done today by going back to the altar of our father Jacob through Gad and Eli, our father. So today we have already go back to that covenant. Then number 4, to usher the everlasting kingdom where only God Almighty shall reign permanently in Igboland. This is what we have done. You know, this is the 4th one. Then I will go into other stuff. Let me explain a little thing what happened here, because now so division started 2012, and it came by revelation. So I'm gonna ask you Ndi Igbo. So now look and no, a man were warm, still the thing that very thunderous in the air. Let my people go that they will serve me. Immediately the voice echoed, before I know it's in the air. I'm sitting in a room, and rainbow or cross. So can we rainbow cross? That rainbow, how beautiful the man can echo, that thing can echo. Let my people go that they will serve me. If I know it, or they can a noise. We Ndi Igbo. Yeah, fraud, ide. Buhawena na Igbo. Ndi man wena na mana ndi ba iju na famana because hanos number di chiche. And then found iju na famana when I watch this the thing. Nchoputa no because na fa chorena, maybe because of ife fan wele ba. You know, it's like nana force her. Mana did the weight, the much, when they push, how wanna turn, the thing push without a stage. Mfuzie unsi eba ka vision abido ifeni na ina emeba abido. Owebu ni unsi araka maybe 2-story building. So this unsi we no chiozo. So Ndi Igbo ebuana the mili, you can imagine the kind of fraud the unsi no chiria. So then can I watch is it na say hi na nsia I stop go kwa the fraud. If I know it the same man I same puta let my people go. Mfukwazie ko no almost na by the side of Igbo nsia. Then they put a caterpillar, put a tipper. Before you know it, then he either bruised by one nana. Even on that, they were striving. So with this revelation, I started praying. I joined different group. Now, I went managed in gem take like different places. Manamba liberation sana Abia. Anyama behe ni fegeme na Igbo gadiotua. You can imagine 12 years ago to anybody. Very sweet place. I went on the outside every time anaba kaina Igbo na aton unye nwere go ni save ego. December I ga na keta onye obuna bofisena. So we fa bido gem. So kai bido gem I joined in different groups. Everybody na achonwolo because so do men na Chineke na ekpuge something. So I bido gaban gem. So kai na gazin gem I will go direct by to different places. Anya go so many places na different type of cities na Nigeria. And you visit to go to church. At a stage or say I be the pastors conference. I need a pastors conference. Kai we weki Ndi Igbo ne kwifechukwu na ekwu. Na chukwu na kechori nye Ndi Igbo nwere onwe. So kanka na aga I visit the different traditional rulers na Ndi Igbo different places. I visit Obugade by the grace of God. Jebezia meke at a stage onya evangelism. Eke oye afọ nkwo dị na Igbo anyị na-eje ha ncha anyị nwe flyers anyị na-emove na akwa Ndị Igbo Chineke si anyị chiata back to the covenant na ọbụna ya chiataro na ha ga-enwe ọnwụ na ha ga-enwe oke ọnwụ na ndị mmadụ ga-anwụkwa na judgment of God abịago otu aka anyị si gagide before you know it was anyị jebe outside the state anyị gaba anyị agaghị Abuja mgbe anyị ji Abuja ịpụta ife Ndị Igbo lụ na Abuja anyị si Ndị Igbo anyị je n'ime afịa ma plazas Ndị Igbo chukwu si unu na ife niile unu ya agba aka na unu ga-agba aka na and already God enyego revelation ebe a na onye ọbụla gbara aka na because physically my father nwere property na Kano but also Gideon or not Gideon also Biafran war ka ha ji wee na so in the revelation one old man abịakwa sị m na ife mee nna gị na chi mekwa ọzọ so nwee mmalụ n'eziokwu indeed na ọ ga-eme and ndị be anyị ga-emecha na mana ha ga-agba aka ma ọ bụ na ha nụrụ warning of God now. So can I continue? I will go back. I got Taraba State. I'm rushing things. I got go Benue State na Choko Ndigbo. I got go Kano State. I got Bayelsa Bakassi.
In fact, one of us, 80 guy no or ebe anyị na-achọ ndị Igbo na-asị fa na-efe Chineke na-ekwu. Anyị agago Lagos. After ndị na Lagos, Oshodi, call them Dumota, Balogun, all of them. Otu aka isi ebu speaker na-eke akwụkwọ na-aga ndị Igbo Chineke na-akpọ ụnụ. Chineke si unu chia back to this covenant. Ọ bụ na unu echero back to this covenant, ife niile unu na-alụ unu ga-akwa aka rapịa na onye ọbụla kwado na ba n'Igbo. Otu aka isi eti mkpu a na-agbafa. Chineke si no onye ọbụla banye to this covenant back, and that covenant ka anyị kwuru okwu eketa na Genesis chapter 28 na anyị ga-arapụ ihe ọbụla Chineke na-eke ka anyị chobezie Chineke dị ndụ. So even last 2 weeks, our team came back from Nasarawa, Mina, because Chineke say chọrọ ndị Igbo. Anyị ejego Ekiti steeti, anyị ejego Ilesha, Igbo bụ na ọsị anyị na-eje. Anyị pụta anyị fụ ndị a na-akpọ eze ndị Igbo. Anyị asị fa na isi ụmụnne unu, anyị si Anambra bịa. Chineke si ndị Igbo na ka ịfụ na ebe eme ha na-eti nke ikpeazụ Nasarawa na Ekiti steeti a nke iru nyekọta report nsị nke iru o nwere ife anyị eme ka ndị Igbo na Igbo na revelation bịakwa na ndị anara oseti a na-egwukwa afa. So onye nụ na ọmana oseti a na ọmana nwụzikwa ife ọbụla na-agwa ndị be anyị fada anụ ntị mana o debego onye ọbụla anya. So this is where I will end in this one. So mgbe anyị na-agazi ihe ndị a, after KVT teacher, always so many elders I work. When I work over with Emeka best Emeka, I can't call his name very well. Ndị na-eje court, ebido jebe court, in the customary court, na na-achọ nwere onwe ndị Igbo. Ejeketa court, one day God sim akpọfele eje court. Keki isi kpọrọ felo na-eje court. O kedu otu esi zọpụta ndị Israel n'aka Chineke? Nsi a na ọ bụrụ through court and through war, or sim stop. Mkpọ tim m sị ha anyị ekwitie, mgbe aka anyị bazi intercessory. So mgbe anyị bazi intercessory wee kpebezie ekpere, Chineke wee bido wee kwuba okwu wee sị anyị na njem amalite anyị jezi aka anyị n'oge ogeji anyị nwere onwe elugo. So by the grace of God ka anyị bidozila ekpere ọ nke ikpeazụ a ka ọ bịazi wee sị na anyị ga-enwe Solemn Assembly nke ndị Anambra. So oge na-akwado nke ndị Anambra o wee jụọ m sị m kedu after 40 years, after 40 days Saul nọ na-achọ onye ga-anapụta ndị Israel, o nwere onye ọkpọpụta until David pụta. Nsị anọ o sị pray that God will bring the David ga-akpọpụta ndị Igbo. I bido dị ekpere dị John na-agakwa. Then obe na nke Samuel o sị m na ọkwa mma na Samuel bịa na be Jesse ka ọ anoint ya gigantic guys and big ndị akpụ obi 6 pack. O sị but at the end what happened? Ọkwa the small one. Nsị a o sị na God will bring the small one ga-azọpụta ndị Igbo. Anyị na-agakwa. So ka anyị na-agazi owesi na ije chọọ ministers, ndị pastors, ndị prophets, bishop, elders, kings, traditionalists, rulers and leaders in Igboland. Ka anyị bịa gwafa na anyị bịa ka anyị kpee ekpele ka anyị yọọ Chineke ka ọ gbaghara anyị n'oge elugo. That day ka nghọta Isaiah chapter 1 verse 18. Oge na-ekpe ekpere wee butere m that place m wee gaa dia quickly Isaiah. So Isaiah 1, OSC from verse 18. Come now and let us reason together, says the Lord. Though your sins are like scarlet, they shall be white as snow. Though they are red like crimson, they shall be as wool. This is where I understand the full revelation concerning that particular nsia. I don't know if I'm making sense. So nsia bia metu zimbia so okay. So kita na Chineke simbia kwa ndị Igbo ni adigo ready igbaghara mmehie. Nyako juwesi na asikwari na mmehie na echinji ma na achi uche ni aga agbaghara. So na generation na ka amụma ebu na Bible na-emesu. That was why I juwe beba. Then he watch this insane. You see to detail. You see more than 2-story building. Can you say where Jinsia? So can you say where movement in Ndigbo? Good. In God's mercy, because no Ndigbo can get you fulfill this Isaiah 118. Who is Abia? Nyakaidara. Where is I get in Anambra? I will be on German Anambra. Where is if I get you in Anambra? Ndigbo Anambra. I will be on German Anambra. Come on, it's in German Anambra. By the grace of God, Oweme on 28th August this year. Owebe a mystery. Oweme manite that Anambra Solemn Assembly.
I waged the whole Igbo, the whole Anambra, and most of outsiders Ndi Igbo kwa. Weje na-enye ma ndị Igbo ma ndị ọchịchị, ndị government, ndị judges, ndị school, all the stakeholders sefa bikonu. Chineke si ndị Igbo bịa ka ịyọ ya ka ọ gbaghara anyị. Chineke nye aka akwadosia ewe mebi emesịa. So ka emechaziri ya, that door wee dị egwu, and Chineke nyere anyị aka. Chineke gwa eze nli Idu Kingdom na ọ ga-abịa wee mee ihe supposedly mee hand ndị Igbo over to God. Ọtụtụ n'ime anyị na-ebe a witness ya. That was March 28. After ka emechaa ya na August 28. So God wee bịa wee sị m na nna kpute ka mụ na-akpa nkata ewe gbasa ewe naba. So we were inside. The first day, the second day, ending through the third day. Osimuju na madirede no taria Ndi Igbo kuba kana suba hakasha na yaka ino hokusi peletiko ifa na emeba abrifumas onye obuna biara eba chukwu achọrọ ya. God agwago m already na ndị ọchọ ka ọ ga-abịa. Aya bere for politics. Ndị kam suppose in eba mfanoria. PSM suppose in eba fanoria. Mana nyefa akwụkwọ. Ọtụtụ ndị ese asị Fabia fanoria. Why? Ha mebunwe. Why na ha mebunwe? Akwadola for it. What went that for this? So if someone ada wati ananya, we say iganuta wuru Ndi Igbo. We need mystery behind Abraham. Nya gwara Abraham ya join why? Oge kwe ko wori aye nation nya ga anu dika wuri. Abraham agotari ya. Abraham we kwegide at a stage of sompoa. We je botan so why we today. The mother Ishmael. But eventually, because na Chineke abogonu with Abraham, o meso ihoku na nkwa. Then, we say obu na ga nota Ndi Igbo. Na nga abogwazi chi Ndi Igbo. But before then, is a long journey. One revelation can get share kwa land up. And if you put in nota Ndi Igbo aka mecha ghotazia. In the revelation, a king, ancient king in a kingdom. We put obodo ho mụrụ ụmụ ịtọ. Mụ ofu nwanyị, ofu nke nwoke. Okay, ofu nke nwoke. So in that revelation, o wee say that na ife o need bụ onye ga-enye kingdom ya. Sorry, ị mara ife ị ga-eme, ife ị ga-eji kingdom a mee na-enye gị ya. Gị kwuo. Then ụmụ nwoke ịtọ, usoro ụmụ nwoke na-abụ ọmụta. Ofu nke nnukwu, ọ sị na o meso. No, nwoke nke ịbụa, the second son. Then na mụnwa. So, oburuzo wee nye nwa ya nke nwoke wee sị, ọ bụ na nye gị alaeze a ka ị ga-eji eme. Nke a wee sị, na a ga-enye ndị omenala, na a ga-enye mmụọ mmiri, na a ga-enye nke nwa, na a ga-enye nke nwa, na a ga-echọ na mmụọ niile na-agba na Igbo na ọ ga na-agba. And the rest. Go finish here. See, okay, you kucha no say o we sem open na nye ga alaeze ka ị ga-eji eme. We say na nge wela alaeze nye Jesus of Nazareth. And then na kingdom ya gachi na Igbo. And then on the foundation of that kingdom na ga-enwe equity, fairness, righteousness and justice. O wete do fonyem o say make you ozugbo chi ya. Afọ ozimia ife aka ibali ime ebe a. Hallelujah. That's it. And I am go the first one. I gave me the second last one. I have better be Igbo oge. Opuro no mu mekarichi Enugu Ndi Gbalosa. Enugu Ndi meli. A lot of people think when you work as the last Solemn Assembly. Can you forge the last Solemn Assembly? Ezekiel 21 time I draw. Ezekiel 21 eba onu ga agozi ma obu no na ruo. O we see na that Ezekiel 21 na ga enwo kon. Na ga enwe heavy judgment na Igbo. And that heavy judgment can go a few one. Or see, and the word of the Lord came to me saying, Son of man, set your face toward Jerusalem, preach against the holy place, and prophesy against the land. And say to the land of Ndigbo, thus said the Lord God, behold, I am against you. I will draw my sword out of its sheath and cut off both righteous and wicked out of you, because
I will cut off both righteous and wicked from you. Therefore, my sword shall go out and its sheath against all flesh, from south to the north. This is the word of God. Iwe fuzebe Chineke na-ekwu okwu. O wee sị na ya ga-eji ikpe webe na Igbo. Biko Ndị Igbo gee ntị. Ife a na-ekwu kịta eji na-agwa egwu. O tego Revelation na-abịa na a ga-enwe judgment na Igbo. Akwụkwọ a o nwere onye Igbo ibe na-abịa ọdụrọ over 10 years ka anyị na-ebi akwụkwọ a na-eje na-agwa Ndị Igbo ihe Chineke na-ekwu. Mgbe a ife na-eme ma Fulani herdsmen and the rest of them ebidobe. But when Revelations ndị a na-abịa iche nọ ife ga-eme mgbe a, it was 10 years later ka ife niile abido in a fold. So ife ọbụ na ife na-eme kịta aka Chineke dị ya. Aka Chineke dị ya. Ma nwanne anyị nwoke nọ n'ụlọ mkpọrọ aka Chineke dị ya. Chineke ma otu ga-esi weta on everything. Ife niile na-eme na Igbo taa, the reason bụ na ịrapụ Chineke. Ka ga-esi wee bụrụ ụmụ Abraham, ụmụ Isaac, ụmụ Jacob wee jebere ụmụ mmiri wee jebutebe alụsị. Enwekwa mercy on this. There is no pardon, there is no court against their case. Ndị Igbo bụ ụmụ eri na-eze nri na ndị kabinet ya n'anya n'afọ fayi. Afọ fayi agbọrọ Eli. Onye bụ Eli nwa Gad, onye bụ Gad nwa Jacob. Ka ife anyị na-etisi ndị onwe anyị. Ha wee jepụta alụsị dị iche iche, bute mmụọ mmiri wee na-ekpe wee na-efe. Ndị Igbo wee na-ata afụfụ. Ndị Igbo ike ọka gwụrụ ụnụ. Jerusi Ndị Igbo na Chineke si ndị agbafa na a ga-egbukwa na a ga-esile n'ọkwa ndị nwụfọrụ ọgbọ remnant ụmụnne ebe na makwa sụọ ute pụọ ọnụ si apapa ka na hold your garment or say leave my garment. I will slay and slay and slay until I am satisfied. O si mbịa ka mgbịrịmgba ikpeazụ ife na-akọwa mgbịrịmgba ibulu eze ịmara ife ị na-eme dị njọ wapụ ibulu gọọmenti zienụ ndị gọọmenti ozi ọ dị Nigeria ndị Igbo Eastern Governors ụfọdụ ga-anwụ na seat. Listen, adị m ekwu okwu mmadụ okwu mmụọ ka na-ekwu. Ụfọdụ ga-anwụ na seat ndị Ju, ọtụtụ ndị eze ndị jụrụ ajụ, ụfọdụ ga-anwụ na seat ọtụtụ ndị ọchịchị ndị isi ụka ha ga-anwụ na seat. O gosigo m ebe ụfọdụ ndị isi ụka na-epreach asụrọ mpụ a. Ndị niile ji ọkwa ma ndị si afịa ndị jụ na Chineke ọmebe eze ụmụ ikorobịa in the Revelation egbukatala ụmụ ikorobịa. Anyị jide Chineke si ya, will you destroy the generation of Ndị Igbo? Ife okwu or say because they have forsaken me and found the gods, so let that God save them. So I'm rounding up. So mgbe bịara ikwu ebe a wee bụrụ so after ka emecha ọ sị m na a ga-eme ego Ndị Igbo eweje wee mee ego Ndị Igbo wee nụta Ndị Igbo wee nye Chineke. Ndị Igbo achọrọ nka ndị clear Ndị Igbo today na Chineke nkụsi nke ndị agha anụlugo Ndị Igbo. Ka anyị na-akwado nka o wee sị m na agbamakwụkwọ ka anyị bịara na-eme ego nwaanyị n'ụlọ achọzie ịkpọ ụta nwaanyị n'ụra akpọ ya agbamakwụkwọ nke ebo na ego ga-abịa wee bụrụ witness. Onye ọbụla bịara ebe a taa bịa be a witness. A witness that God of Abraham, Isaac and Jacob have married Igbo people August 29 and today November 29 we are here to wed. And that wedding can get far. And you know, I get rid of my crack. Ndi Igbo, ọ gwụkọrọ m. Amasị ife ọzọ ngekwu. Mana nọ n'iru Chukwu. Na-agbakpụrụ Ndị Igbo slippers. Wee segbula. Onye ọbụla si Ndị Igbo na. O nwere onye nke gị na outside Nigeria and outside an Igbo si ana nyanta n'Igbo. Onye ọbụla na outside Igboland na ife na-achị ime asịkwarị na ọgụ a ga-abịa. Ndị kwetere n'oziọma, ndị kwetere na Chineke Abraham maka
area ọ ga-arapụ. So biko nu jenuzie ozi a gwanụ ndị Igbo na Chineke sị fa na ana amarụ na Chukwu anụrụgo fa na-emego ego fa ana na-agba akwụkwọ taa ka onye Igbo marụ ka ndị alụsị wepụ aka na mmụọ mmiri, wepụ aka na alụsị, wepụ aka na ife ọjọọ, wepụ aka na killing, wepụ aka na kidnapping, wepụ aka na murdering, wepụ aka na ife ọbụla bụ alụ before God. Why? Because the God of judgment has come. That is what I have. May God bless you. He's a great God. He's a great God. All I know. All